Komishona okwu olu pụrụ iche dị n'aka na Anambra sị Honorable Beverly Ikpeazu Nkemdiche ekwugo na gọvanọ Chukwuma Soludo agbanwego nnọọ Ọnịcha local government area ọ bụrụzi ebe ihe na-eme mmepe zuru oke na-adị ya bụ onye na-ahụ maka olu pụrụ iche nyere ya bụ nkọwa n'Ọka oge ọ na-agwa EBS okwu na ajụjụ ọ na-agbara ya wee na-agụpụta ọtụtụ ọrụ ọma dị iche iche na atụmatụ dị iche iche ọchịchị solution tụpụtagoro na kansụl Ọnịcha South ma mee ka mụta na ndị bi na kansụl ime obodo ahụ na-enwezi nna nwere onye nta akụkọ anyị bụ Chibuzo Bidike pụtara anyị akụkọ. Ọ gụpụtara ọtụtụ ọrụ bụ aka na-achị steeti arụpụtagoro na okpuru ọchịchị ahụ bụ nke gụnyere ịrụpụta ụlọọgwụ nke izizi n'ebe ahụ, ịgbapụ mmiri, iwugharị ọba agụmakwụkwọ ya nakwazi idozigharị ihu gburugburu n'ebe ahụ. O kelere gọvanọ Soludo maka ịgbatara okpuru ọchịchị ahụ ọsọ enyemaka dịka onye ọkaiwu ahụ si kwuo bụ onye bụbu onye nọchiteburu anya okpuru ọchịchị Onitsha South 1 n'ụlọ omebe iwu nke steeti a. O kwuru na ndị mmadụ n'okpuru ọchịchị ahụ bụ ndị ritegoro elele na ọchịchị onye kwuo uche ya ma kwuo na ọchịchị gọọmenti nọ ugbu a bụ nke na-eweghachita okwukwe nakwa ezi obibi ndụ bụ nke eji mara ebe ahụ. Ọ kpọkuru ndị Anambra ka ha gbasie mbọ ike na-akwado ọchịchị gọvanọ Soludo n'ihi na ọchịchị nọ ugbu a alụgo ọlụ ọfụma n'afọ 3 gara aga n'ebe o metụtara iwulite ndụ ndị mmadụ nakwazi idozigharị gburugburu na steeti a.